Ekumeko a na-etogo oke alụsị maka na mmụọ na-apụ apụ ka ịbụ. Mmụọ na-ebute akụ na ife ebu. Ọ nọ na ndịda afọ ọnwa alụpụ ala afọ ndị mmụọ na ife ebu. A na-etu gị mmiri mmalụ ugo na-akpọgbu gị alụfọ okpuru asị ebe anyị na-akpọgide mmụọ na-eme ife ọma, mmụọ na-enye akụ. Ka anyị na-anya akụ ka anyị na-anyakwa n'ogologo ndụ, ka anyị na-anyakwa n'arụ isi ike, maka na ndụ bụ isi aga. Wee na-akpọpụ mmụọ nke ndị na-enye ndụ, mmụọ nke na-enye alụ isi ike, na ọmụ na-ebekwu.